Ibukweni femelani, eni femelani, awa mareze, bogozi zada. Ibukweni femelani, eni femelani, awa mareze, bogozi zada. Of Ibuku SS Kingdom. Odogo Muna since November 1942. Nangurube Chief Ekwe Eze Nyekwene Kezi Igbokwe N'ụmụ Wadimu Undo Village nke Ibuku. Ojele Elementary School na Salvation Army Amabu Primary School nke Ibuku. Ometalu Jebe University Oguruna Danti Grammar School Iban Ikwere Ebo no mwete Santa City Mwoti gata Santa City Left Mr. Ernest Okeke Webode Wena Baba Ebo no mwale ya boy Omwaka boy Setulo ya kuma Mgbe bidafia wanti doge bidaga biafra mgbe bidara biafra no tatali muku otu na nne kpọlụkpọfụ ba na-eje obodo nche n'oge agha mgbe agha ji bie idu mese n'ebe Enugu wee bido biznesi wee rebe ugogbe anya o mepere optic industry ebe a na-alụ ugogbe anya Akane Bukanebo Yana Mani Woke Chiptika Mwanano Osoja Kibuku Waweji Kaka Name Pen Hospitals Nasota Bedi Tite Buruburu Nigeria Pame Peneja Hospital Nemco Hospital Continental Hospital Anes Psychiatric Hospital Nenso Whitey Iduwe jọba fún kaka ya. Ọnụ dọrọ asọ mma nwanyị dị mma. Elegasị nwanyị ọmara obi dị ya. Lọlọ
oke na ọ mụkwaziri ozuzo oye maka ezi agwa nke ọ na-akpa Igbo ukwu zuru ezu wee jikọ aka ọnụ wee kpube ya okpu eze na 22nd August 2003 wee mee ya ibu Igbo ukwu ụnanụgo idu sekọndụ nke Igbo ukwu ụmụ Igbo ukwu be anyị owelu ọnụ 31st October 2017 Chukwu okike abịa ma wee kpọọ idu okwu o wee jezachie anyị efeghị jide ndidi maka na nwoke kpara nwaanyị akwa nwoke Princess Omegosinati eze ọ na-akwa na ọnwa eme ya lụọ Princess Dr. Adaọra Oke Adidu na-akwa Parisiliọma Okonkwo na-akwa lilio Prince Ifeanyi Wilson Snow White eze na-akwa lilio Prince Modi Ụlọchukwu eze na-akwa n'ezi nnana Princess Ife Ọla Ọzọ Ife Adidu Kalobio Igbo ukwu niile na-ebe ọrụ obodo na-akpakpa na mụ abụ onye ọma Harmony ana m eche na ọnwa eme anya lụ anyị nze Osinachi Adịmma Chekwube Okoli eze gbuchi na Awalọfịa nke Igbo ukwu ọ nọ n'ebe ọ na-agụ akwụkwọ na mba ofesi wee na-akwa alele Igwe Osinachi nnekwu nna m ukwu Kalobio the Idu Cabinet of Igbo ukwu anyị so jide ndidi Igbo ukwu Development Union IDU nationwide anyị so jide ndidi nze n'ogo nke Igbo ukwu onye bete ya bicha ya mmiri n'ụwa ọnwụ bụ ụgwọ eji eji ofe ụbọchị na ihe akwụ ya akwụ Chipta Mike Nduka OG3 as National Prime Minister nke Igbo ukwu anyị sege jide ndidi Chief F.E. Unokije alụwanụ nke Igbo ukwu anyị sege Kalobio Chief E.E. Okoye ọtụtụ of Igbo ukwu anyị sege Kalobio onye be ya hicha anya mmiri Chief Sabatilu Osokwu Ezomenyere ọha PG IPU anyị sege jide ndidi Sabechika Ụzọagụ anyị sege jide ndidi Chairman Festival Committee Professor Fabian Okafor Secretary Festival Committee anyị sege Kalobio His Excellency Chukwuemeka Ezife First Executive Governor nke Anambra State anyị sege jide ndidi ọkwa dike nke Igbo ukwu Chief Chika mmụọ na anụ Ọzọbịa nke Igbo ukwu Chairman of all Chairmen People's Club nke Nigeria
anyị si gị kalobi o Igbo ukwu n'ife mere anyị n'ife mere anyị ọnwa mara eze okosisi ada Igbo ukwu n'ife mere anyị n'ife mere anyị ọnwa mara eze okosisi ada Igbo ukwu n'ife mere anyị n'ụwa n'ife mere anyị ọnwa mara eze okosisi ada Abemono jide ndidi eno wa mafia onye lusia no nanu eno wa bolili onye lusia no nanu neno wa isi buka nelienu alele Chipsu sokoye ibulipo mu melani ego madika tibo eze nwanne gị bụbu ojo fọdụ bụ na Pretoria South Africa asị gị dibenu Benton Igbuku Development Union na South Africa Life Patron nzukọ ndị Igbo na South Africa Founder eze nwanne Poverty Elevation Program kedu maka lọlọ yi lọlọ Victoria Okoye ọmọ obi dị ya ọpụtọ dị iche n'etiti ụmụ nwanyị elegant South African woman nwanyị onye ọcha anyị ife ndị be anyị dị ya mmanụ anyị ise gị jide njidi o dịka ọmadike jide njidi Ogosisi ada ọlọ́bodò jide didi. Ogosisi ada ọlọ́bodò karobi o. Ogosisi ada ọlọ́bodò karobi o. Ogosisi ada ọlọ́bodò karobi o. Àwọn amárédè nínú wa o. Ogosisi ada ọlọ́bodò karobi o. Ìbùkún ẹni fẹ́mi lẹ́yìn o nínú wa o. Ogosisi ada ọlọ́bodò karobi o. Ifriti kacheze ugumba kibuku ibulivo mumelani ani tegi jide didi chief ume achiko kibuku eze nanyelugo ani tegi kalobio Chief Robinson Ezife Ezugo nwanne Ahejejeba nke Igbo ukwu anyị esi gị jide ndidi Chief Onyeze nwanyị Ọchụdo nke Igbo ukwu Eze Chimu Ijem ọnụ ọna ndekwa Igbo Kalodio Chief Judo Sude Ọdụ Anampo Eze Chinawalofia jide ndidi kedu maka Chief Josephat Ichita Eze Filili Ochendo anyị si gị kalobio
Chief Christian Okolidefo Ezekweme CEO Kotrako Motors na Rivers State Oyimo Jide Ndidi Chief Antonio Gafo Ezenwago Ano Chemicals Nigeria Limited anyị sigi galobio kedu maka Chief Dr. Sabafinu Mobi Nze Akọ n'Obi Ugodi n'Obi Chairman Asije Group of Company Limited Oyimo Jide Ndidi Chief Vitalis Onyebuchi Okoye Eze Onyebuchi Eze ndị Igbo n'Oluade Obi ndị Igbo na Bulado Oyimo Kalobio Amoni Sunu Kalobio n'ọnwụ mere anyị ncha Ogosisebe ụmụ Igbo Jide Ndidi Igbo ukwu adịbe mere anyị n'ụwa Ogosisebe ụmụ Igbo Jide Ndidi onye be ya itenye mmiri n'elu ụwa bụ ọlịlị Karobio Kanje zute IDU South Africa na Faso Padi Akwalele Ifoli Bugochukwu Ezeagu Chairman IDU South Africa CEO Dudo Hotel International Limited Chief Dudo Kalobio kedu maka ezi oyi ife ndị Igbo ukwu na-amasị Chief Johnson Okwudilume CEO Dosodo Courier Services South Africa Chairman Agota Improvement Union na South Africa nwachi na-emelu n'ezirita Agwata Odogwu Jide Ndidi na ọnwụ mere anyị alụmụ Chief Amechi Nwafọ Chairman Chief Executive Gibson Anthony Investment Pty Limited Managing Director Iwoha and Associates Pty Limited Nweze Funamba Igbo Omekozuoha Igbo Ezemu Iwoha Agụ Iwoha Ezi nwanne nke mụ asịghị Jide Ndidi kedu maka ezi oyiri ife ndị Igbo ukwu na-amasị Chief Michael Okwichigbo ụzọ ya na lọlọ ya Lepo Chisom Chibụzọ Ebubagụ na nalọ Oyimudo Dibe kedu maka Chief Emmanuel Echezon Okoli CEO Ideal Coffee Bar Pretoria yana Drum Rock Lifestyle Pretoria South Africa nwanne m Dibe Chief Ken Okoli mgbe onye jiri nụ n'Igbo ukwu Baba Ken na South Africa The People's Patron, Mayor of Bayoyowale, Lagos State, Patron, IDU South Africa, Nnekwu Nnamochie Asịkị Kalobi, Chief Ikechukwu Emmanuel Olajuka Nigbodo, CEO, Impact Business Solution, Johannesburg, South Africa. Oyimo Kalobio
Chief Samuel Umohanu ina lolo yi Mrs. Ifoma Umohanu Managing Director USAM Nigeria Limited Ọchịlọzọ na Safu Ezi Nwabiana n'ụmụnọnọ okwu n'Igbo Prince Ekiku Makoli from a royal family Idu one of Igbo Maswena Captain Ezidi Siyanda Umokoli Nazarite Impression Beauty Parlor Mabro South Africa I see South Africa and you jebe America ndị ọma nọ na America Igbo Ukwu Development Union America na faso kwazi akwa alili Chief Dr. Azubike Zibe Omiyi Ukwu nke Igbo Ukwu President IDU United States of America Oyimo Jide Ndidi Reverend Paul Nwabi Vice President IDU United States of America Onye nke Chukwu Kalobio Dr. Okenwa Nwosu Udemba nke Igbo Ukwu Gina Loloye Mrs. Master Nwosu Harmony Zigi Jide Ndidi Professor Devume Okenwa nke Igbo Ukwu America Kibiebi Oyimo Alobi Dr. Doru Meweni Adibuku ni Chalaka Medical Doctor Ije Mononu na United States of America Kalobio Kedimaka Mr. Chipado Nwosu Onye ọma na America Nwanne nke mụ Jide Ndidi Iduana Okosisada IDU Karobi Igbo Ukwu Zilezu Afumunu Jide Ndidi Ọnwa Malezene n'ụwa Ọnwa emaghị jane n'ụwa mụ na nugo Karobio Sa Edwin Mwemenam Senior Ebe Kwedike Ọnwa Jide Ndidi Ọgaranya Obiọma Ebe Kwedike Jide Ndidi Injinia Basi Wibe Ugi Igbo Ukwu Founder Ugi Igbo Ukwu Foundation CEO Sigop Energy Services Onyacha Jide Ndidi Chibalubate Nwanne CEO to Depcap Nigeria Limited Ọnwa Nwachi Nemelu nke ndị Agwata Oyimo Kalobio Chibayo Sume Eto Menife Omenife nke Agwata Oyimo Jide Ndidi Chief Okonkwo Eze Akudo Chairman Oganko Group of Companies Nigeria Limited Senator Jide Ndidi Chief Chiko Koye Ezi Feneti nke Igbo Ukwu Isi Bianchi Kalobio Engineer Domo Kafo Onye ọma Jokaro Karobio Professor Uchenna Nwosu Egoka
Odenigbo nke Igbo Ukwu, Director Apex Medical Center, Oyimoji Dendidi, Senator Mrs. Uche Funife, Adi Igbo Ukwu, Iyomu Mambala, Azingiji Dendidi o. Kedu maka ezi oyimu? Pritika Efutosi, obele nwane bagu mbọ na Mandala, oyimu Kalobio, Iduana, Chifokechukwe Dapulukwe, Oke Kawawa, Oke Equipmenti, Onyoma na Canada, Kalobi Nugo, Chief James Mebilo, Ezo Anyima, Ebubago Kivu, Double Chief, Mayor, Committee of Fathers, Oyimoji Dendidi, Engineer Wati Ofodum, Ogalani Obi Salisali, Oyimo Kalobio, Barisa, MCK Uba, Akajugo Kalobio, Makana Umutilani Mawu, Sa Honor Nabubu, Oyimoji Dendidi, Mandenke, Sachido Koli, Nippon America, Mandenke Mo, Asengiji Dendidi, Chipayo Sanyakora, Ezo Merora, Umerora Bibe, Auto City,